Mane ga ntị anyị bịakwa ọzọ n'ụbọchị nke taa awasị ka anyị bịa na nke karịsịa dịka anyị si jebu na mbụ ọ na anyị nkọwa dị iche iche na iji maka dibe dọkịta karịsịa n'ụbọchị nke taa ka onye anyị nkọwa ihe gbasara dibe na na-ekwokwu dibe ụfọdụ na ụtafie ka ọ kọwara ihe bụ dibe ọ ya ka mụ na ose n'ọnụ kọwa na ose n'ọnụ pụta karịsịa gwa ihe bụ dibe ka nkọwara anyị ka dibe esi dị anyị bịa n'obi gị deje mmanụ n'igbo mele ka ịmalụ na dibịa na-ama mma ka ji male nwoke arụ ọdịnagụ ọkwa nya bụ dibịa ya rụ ọdịnagụ na agụ na-eme ile ma mmadụ ya na-amụrụ ya nya na dibịa jele dị na omenala igbo n'ikpe amalụwo nya bụ dibịa gbaziri isi dibịa dị n'ụdị oge ka ji ekwulu maka dibịa bụ ndị na-agwọ ya arụ ọdịnagụ na abụ ọma mmadụ na dibịa jee mebe ụka ụdị njinji dibịa erike ndị ụmụ ji kweta ajụjụ ịjụ magburu onwe ya dibe bụ ibe na-ama ama ka ọ bụ n'usoro omenala iji wee maa atụ enwere dibịa oyibo ya bụ ndị na-enwe ụlọ ọgwụ na-agwọ ndị mmadụ ọgwụ